We say thank you, Chief Wanama from Ndegwabugu. This is a little lecture from some of the things in the olden days. In Akpugo and in Kano, we call this Okwaoji. It has its potency and powers from the ancients. Like the philosophers will always say, that where science stops, mystery continues. In our place in Kano land, it has so many values. Of course, we have seen and learned that. This is the horn of an ato. We call it Mpiatu in Kano and Igbo land. Chief has taken time to educate us on some of them. This is all for our own prayers. Our elders in the olden days, they used to pray before the white men came to teach us again how to pray. And incidentally, Chief has all these things in his house. Chief Egerengisa? No. On the Kpakpando TV. Ndị na-ezisa ozi ọma ihe gbasara omenala site n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị na-ejebe ndị aka ji ọfọ, be ndị igwe, ndị chili ọzọ na ndị chili nze, wee na-ajụ ha ajụjụ. Ọtụtụ ihe gbagwojuru anyị anya n'iru kịta ihe gbasara omenala. Chief, anyị bịara na nke gị. Anyị ma na iso n'otu onye na ndụ ya. Ndị too n'iru nna ha na nna ha ochie. Anyị sịkwa ntata na anyị ga-abịa na-ewe ife gbagwojuru anyị anya. Mgbe onye apụta bụ okenye ifu Okwaoji. Ị bịakwa n'ọgbọ okenye na-anwụ mmanya ma a na-adị 100 years ma ọ karịa. Ifu na okenye ji Mpiatu na-anwụ mmanya, mana anyị totazi kịta ewezi ha ifo. In the past, I wear a wooden plate for cola. I wear the horn of apple by the elders of the land in the ancient days. Chibika isi ka ịbịa ka ido anya na ebe anyị nọ tata bụ na ndị Okwaoji na Kano West na Enugu State, Ugwuagba Community Village. Chief, ị ga-agwa ọra na eze afa gị, okwa n'ife iwe na okwu ya ya dịka ndụmọdụ na nkuzi na ụmụaka na-eto kịta ịtụpụrụ anyị na okwu na-aba eji n'aka ya Okwaoji. Anyị si n'Okwaoji pụta, anyị jebezie na Mpiatu. Chief, anyị kene gị. No. Ahụ Maazị Enokoye Kachi, Igbo Cultural Ambassador. Very good. No. Ọtụtụ ndị jikwazi my dị ọkụ. No. Imirikiti na anụ onu m na Solid FM ụbọchị Thursday. Ọ ga-go na azụ ogbe. Chief, no. No. None. Say. Be mad and very happy. Nab mo you menan. Umena nambo. O were nso. Umena ne were nso. O were osisi opo ija aga opo. And go for opanwa. O ya have a problem. I can offer that to us. And the Jehovah kere nkeji. Nke me go si neketa. We na-ewe ho weta. Onye megi ipo ojo kama ị ga-eje kọ ọgwụ. Ma ọgwọbara ọgwụ were shop akpa ekpere. Shi mewo ka ime why. Ya wọgụ. Iba na-emega ipo ya mere m. Papa jere mo ekpere. Ọ na-awọ ọkụ hafi gị na jibi. Now, if you want to be a ketabo, it's boyfriend. Now, but no, you never go be. Never go qua. I'm out to watch with tire. Nankano. Mananam Brasaf, in a chirozo, ya goji. I got you got for Zichi. I know my number, I am motor from 1970. Trailer. Utambo wana mo baby we na mo na mpaka we you shock her so I make ekpere ndum na eme ko ife erigo mana onye m si mba na ihe ọjọọ dịkwa njọ ke bo bi ome we mebi so no we na ewere ọkwa we ho na eme
ọkwa bụ na iwere ọkwa were Mpiatu arụsị dị na Nkanu as a whole ewere nke eji akpakọrọ agọ arụsị ahụ ma onye jere tra ya tata o jiri Mpiatu ọ maghị ọ na-eme na ọ bụ ihe Mpiatu na-arị erika ịkpata ị na-eme saraka echefuta ji maka iwere ike goo ji nwaanyị na-ere ọ bụrụ nwaanyị nọ na nsọ ewe ihe ọ ga-awa ọkụrụ ọkpụ igo mmanya ọ bụrụ nwaanyị nọ na nsọ na ebe ere di ya mana ịba dọbacha ihe mmanya anyị na-ere mmanya ahụ iji chọọ ime saraka ihe weta Mpiatu metụcha ya ụta kpọm ibeto ya na arụgụ metụ na arụgụ mee n'irugwu tọba ya ejufugo ihe ọjọọ dị ebe a mebezie saraka then mgbe a na-eme ihe ịjụ ụlọ ma ikpecha saraka a ga-akpọtawa agbọ ebe na-amara nwoke o were ọmụ mechaa ya ọ na-ruo ọfọ n'obodo gị ọmachiata azụ aga mara ihe mere na ị na-eme travel na ị na-apụ Chief, ka ifuke na ihe ndị a niile na-akpọ afa ihe a bụ ọfọ efere kịta ngwongwo a niile dị niile bụ ihe ndị a kụziere na-abịa asị ya thank you mana ọ dị gị kọmọn ebe ọ nọ ifuru nke a kịta Mpiatu ọ ndị ọrụ ihe a eji ekenecha ka ọbara ka ọ na-eri ifuru nke a kịta ihe a na-akpọ ya na Nkanu bụ ọpịọ ijuba Nkanu na sehol kịta erughị mmadụ n'ọwere ya ihe a bụ ọpịọ ọ bụ ka eji egbu nwaanyị akpụ ọ ka eji egbu efi ada egburu ya na akpụ ga-ewu n'ọhịa efi a na-ewe ebe a na-egbu efi iche ihe a bụ ọpịọ mmụọ ọzọ nwere ike igbupụta nke a bụ the main culture amara nke mmadụ ga-apụta ma o rie mba mana mma njikọta ọdọkụ izu mma kịta ihe ọ bụla imetụrụ n'onu iwere atị tọba iwere mma ọzọ gbuo emeghe onye na-ebu ube keta okene omenala bụ omenala ada emezi saraka enwe oge mbụ na bụ oge na ya tere na 911 asụ isi ọka nga mbata ụta nka nna m ana m egbu ebi ọtata ndị na-ewere ka ọ ha abịa egbere gị bọtkịta ụmụaka ba ya hapụrụ ha ma nne ha ma nna onye na-apụ apụ eju ọyị ka ebe ọ na-ejosi gị ewere mana epuje na fọkọna wee sigwu na ewere ọkwụ onye nọ na-akpụ ọ bụzi owe kesi ọkpụkpa gị na ya mara ihe mere eji jide ya ebe a ọrịa ịgwa nna gị ebe ọ na-ibe ị na-eje ọsị gị eje na mara ihe ọ na-eme so bịa ka anyị cheta na ihe gbasara omenala ịkpata ego isi pagụ ma erigo nri onye ọnụ ụwa egwe ha na-agba nri onye ọnụ ụwa emeri gị ọ bụla isi na anụ gwakwu echi oju oyi ma ọ bụ jee ebe ụmụnne gị jee mee saraka onye na-ekpeje ekpere ụtụtụ na abụ 5 o'clock ọ pụọ ọ nọrọ ebe ọ na-awụ ka aka ya awụ mkpụ mmiri mgbe o ji mechaa ipeta ọ ga-ada nọnsens ọkwa ka m hụrụ ka afukene ọkwa ido anya ya ka nwoke ji echizu n'idewe ọkwa na bịa ịpụgụ na ebe a bụ ọkwa na ka esi eji aga ọjị ịpụgụ na ọkwa ha nna ya chief biko abịa n'ezinụlọ n'ala Igbo na mgbe ochie ma tata ọkwa na-adịgasị n'ọtụtụ ezinụlọ n'ala Igbo biko kedu ihe ị nwere ike ịgwa anyị bụ uru na ihe kpatara iji edewe ọkwa site na mgbe ochie na nna nna anyị ochie wee ruo n'iru nke gị maka na esi na nna gị ochie dowere gị ọkwa ihe ị ga-agwa ụmụ ikorobịa na ndị ka na-etota na ndị agbara ọhụụ bụ ndị anyị na ha nọ n'ụwa nke anyị ugbu You are welcome.
ndị Igbo na-ege ntị ana m agwa unu nke bụ eziokwu onye ọbụla chọọ iru nna ya onye chọọ iru nna ya o kụziere ya na ebe a bịara oke uru ọkwa ba ọ bụ eziokwu na ụka bịara ikpeazụ ọ bụrụ iru anyị ka o bido ọkwa bụ na anị nkanụ onye na-eburube oyicha nne ma ọ bụ nne ọma weta mma tinye eshi n'onu na abụghị n'oburube ugbo onye chi ọnwụọ ị ga-ewe ebube nwanne gị nwoke na ọ bụ onye sọrọ gị ma ọ bụ ndị omenala ije weta ọkwa see ndị na-atụ ọrụ gị eweta echita ji gote ọkụkọ iwere ashịgụ na ebe a bụ begu taa ọ bụrụ ebe na igbudo ọkụkọ pụta ọ bụ nkịta ịfụta a ga na-eme wekipin na-egburu eshi na-esi ọwa ọkụ kpatara na ndị ụfọdụ na-akpa gị nke so na ọkwa bara uru na-abụ na ife ọbụla iji n'ọkwa ọ bụrụ poizin ma ọ bụ onye ọbụla agwa shaka adịghị ị na-ewere onwe gị mana efe a ga-agwa gị ya na ya ị na-asọkwa nsọ ọkwa nọ n'ọkwa ịma mekwa gị ịma jekwa mmadụ gbuo mmadụ ịma ya shi nwoke ọfụ ịma ya shi nwaanyị ọfụ ị ga-ahụ Holy fire maka ọkwa ya echi onye ọba evu ụzọ ọbịa bụ ụgwọ ọkwa na ka ọkwa kịta bụ my father mpa mụgwụ m pe yuzu ya debere m ọbịa ka m na-eyuzu kịta ndị ahụ nka nke m edebere awabe m ọ gbajizikwa o were ebe ọdụ ama ife a na-eme so na ọkwa abụrụ ihe eji egwu onye na-eburu ba ada aga ọfọrọ ha n'ikpe okporo edi na ịma anyị ya na igburu efi achịgo chief kpere anyị ekpe ị ga anafa nna ọ bụghị ebe nafa nna ọzọ bụ Holy Ghost fire onye ọ bụ na a ga-etụta ihe ọjị gaa ọpụ na Chineke nọ n'elu na-ejighị akọcha tụta ihe ọjị mba nọ n'ọkwa na ka ọjị akịta ịpụga ọjị a bụ ọjị eweta be m nwunye ebe a ga m awụnye ebe a kịta kpee ekpere and m taa kịta ma atata ndụ ndị bịa be m atata ndụ onye na-emezugo omenala debe ka ọcha gụọ ọjị na ọ bụ n'ọkwa na echi na ambụlansị a ga-ada shwe ya bụ chief ihe anyị ji aka n'ihe awụ na ọkwa bụ ihe dị asọ n'ala Igbo ọ baịbụl nke anyị ma dị ebube baịbụl Igbo abiko na mgbe ochie ọtụtụ uru dị na ihe ndị anyị kpọgasịrị afa ha ebe a maka o si wee dị tata imirikiti ụmụ ikorobịa ndị na-anọchitazi azụ n'ihe gbasara ọdịnala dịka o si wee dị tata ụfọdụ na-ajụ kedu ka ha ga-esi wee weta ihe dị etu a ọkwa ma ọ bụ ọfọ ma ọkwazi mpiatụ ọwụkwa naanị iweta awụ ebe o bere nọọ ime ka ọ dị ire ma wee ikike dịka o si wee dị n'ọdịnala na mgbe ochie maka na oge ụfọdụ ige ntị mgbe nna anyị na-ekwu nọ na-asị na nọ na-eri ọbara tupu o wee dị ike wee dị egwu anyị na-asị ịkpọkwazịa n'akara ekwentị na-ewere ajụjụ ndị kwesịrị ịjụ nwoke kwesịrị ma dị mma iwere ya gbuo onwe gị ogige ma chekwazịa gị na ndị ezinụlọ gị makwazi n'ebe ị na-azụ ahịa na ọtụtụ ihe ndị ọzọ anyị na-agaghị akpa aha ebe a mana ọ bụrụ na enwe ka o si wee dị n'ajụjụ maọbụ na ịchọ ka anyị na gị karịa n'ekwentị ị ya akpọ aka m bụkwazi nwanne anyị nwoke nwanne unu nwoke Maazị Okoyekachi Igbo Cultural Ambassador imirikiti ndị jikwazi maịmaị ụsọ gị kpọrọ m wee mara m amụọ ya kpa ugo na Kano West na Enugu Steeti ka emesịa